kịta di m asị na ya akpọtago m obodo oyibo nchụpụ ya n'ụlọ. Ofu nwaanyị asị m na ya nụlụ di, so na di ya amụtago ụmụ nwoke na abụọ bifo ya wee nụbịa. Ya wee bata wee mụọli ofu nwa nwoke, ọdụ ụmụ nwoke na-atọ. Di ya wee nweta akwụkwọ obodo oyibo wee jebe obodo oyibo. Ya gwa nọlụ na-eneta ụmụaka na-atọ ọnụnwa anya. Di ya wee nweta akwụkwọ obodo oyibo wee tili ha akwụkwọ, ha nwa wee bịa obodo oyibo, yọtago. N'aka ha bịalụ na di ya bi na 2 bedroom flat, so ha ncha niile nọ n'ebe afọ. Ụmụ nwoke na-atọ wele ofu room nọlụ n'ime. Nyanwa wee bịa wee tụkwa ime again wee mụọ nwa, ọbụlụ nwa nwaanyị. So ịmagonu na nwatakịrị ka nwa ka bụ, ha ncha niile na-alalụ na ofu room, ya na die na obele nwa afọ na-alalụ n'ofu room. So kwanya na this girl ya na-agwa anyị kịta na ọ dị 13 years. Mana ka o melu 10 years ka bido na-ayọ die na-asị ya ka ụmụ nwoke nụwapụzịa na room je na-alalụ na dining. Unu mana ụlọ obodo oyibo dị very expensive. Ọkwa ịghọtago na agala ọnụ. Ọ bụrụ dị na ọ na-agala ọnụ nọ inwetegwugodo ebe ị ga-anọ sef abụrụ ọgụ nne na-agbalụ nwa. Ọkwa ịghọtago. And inwete na ị ga na-akwụ double. So kwani ahụ si nya wee na-ayọ dị esi a ka ụmụ nwoke anụnwa jee na dining je lalụba, because na ihe a na-eme bụ ọ bụ na unu afụrụ ebe unu ga-alalụ, onwe ka unu ga-ebili na ya si ya dị, unu ewelu dining melu room, unu gote ụmụ ochie nụnwa ọ ga-abụ abalị atọn onye ọbụlụ bed, efifie atọn kwa ọbụlụ oche. Ịtụ afụ ka esi ama na-eji. Ọkwa ịghọtago. Adị eju si ya ọ maka na ha bụrụ ụmụ ya. Ya wee si ya kedu ebe ịbụ ụmụ ya na-abụghị ụmụ ya si wee bata n'okwu ya n'ikwu. After all na ofu nwa ya nwoke so na ndị ga-eje na the dining je na-alalụ. Si di eju maka na this girl amagolu ihe na ha nwere ike ili ibongi. Ha chọ ili ibongi nwatakịrị etete, ha chọ ili ibongi mago nwatakịrị etete. Ya anọgidesie n'iwe ka ihe o ji abọdara ya, ya mechazalụ n'osi ibongi afọ ya gụbazia ha na-abụ. O wee lụọ ka ibongi gọlụ di egwuo di, ọ bịazi anya sị ya mba na nwatakịrị nọ na ya chọrọ n'onwe ya nwaanyị. Ọkwa ịghọtago. Unu agbazi ihe di ekwu na nke ikpeazụ ka nwatakịrị dozi 13 years. Na ọ ga-eje na dining ka o jee lalụba. Ya wee si ya kedu ihe ime, kedu ka ụmụ nwoke ga-esi na-alalụ n'ime room, nwaanyị a na-alalụ na dining, na o nwee ka ọ dị. Ya wee si ya mba na ya ekwerọ. Di ya wee si ya na o nwee ka ọ dị, na ọ bụ na ọ chọrọzi na-enye ibongi ya gbagha ọnụ si ya chọrọzi na-enye ibongi, na eji na nwa wele enye excuse because na ya agwa gị ka nwatakịrị jee na dining jee lalụba. Ya wee na-asị ya na palọ ebe afọ dining dụ na onwe ihe menu ma na mmadụ bata n'ụlọ na this girl ka ọ ga-ebu ụzọ wee fụ. And n'ebe ha bi na dining dị naanị ya na kitchen na palọ denu n'enu ka these 2 rooms ya na-agwa anyị maka ya dụ. Ịghọtago ebe a sị ka nwa ya nwaanyị jee lalụba. N'ekwere ọkwa ịghọtago. After all na ụmụ nwoke ndị afọ ya na-agwa anyị kịta anụnwa ma nwa ya na ha eluchego 18 years. Nya afro reason ha ejire eje na alalụ na palọ. Ọkwa ifugo. Nya wegola aka nni ya ọ dị, ewela aka ekpe ya ọ dị echa na si ihe ọ na-ekwudebe bụ na o nwee ka ọ dị na mmadụ na-atọ na ofu onye abụrụ ofu ihe. Ọkwa ịghọtago. N'eziokwu na oche dọ na dining afọ ga-aba mmadụ na-abụ. N'ihe a na-suggest bụ mmadụ na-abụ na-edine na dị oche, egotezie walawala foam, ofu onye a na-atọgbu ya na wee na-edine. Ịghọtago. Ebe ọ bụ na ha amachagolu ihe, instead of ịhapụ nke nwaanyị ka o jee na-alalụ naanị. And na this thing ya na-agwa anyị ha ahụ na ọkwa iche ịnyụ mamịlị like na amịlị na-akpa nwa ya, na ọ ga-esi na palọ wee gbago enu gbagote ebe fanọ wee nwee ike jee washroom, na o nwee ka ọ dị. Andị ndụ mana mgbe ụfọdụ na o nwee ka ọnọdụ nwaanyị si adụ, ọ bụrụ nyanwa ga na-egbogo na-egbede wee tinyelụ mgbe ọnọdụ ya si wee dị. Magonu na ọ bụ na ya megheli arụ kịta akpọlụ dị eke, a sị na ya abịago obodo oyibo chụpụ dị n'ụlọ. Onye mara ihe a nwere ike ime kịta anụnwa ka udo wee dụ ya kwuo, maka na ihe ya ga-eme bụ na ọ bụ na di ya ekwerọ ya ga-akpọli ya eke, na o nwere ka ya ga-esikwe ka adị ya nwaanyị jelalụba na palọ
ụmụ nwoke lalụba na rum. Maka na ebe die na-agbanye ụkwụ bụ na nọ maka na ụmụaka afọ abụrụ nwa ya. Mana ya mụrụ ụdị echiche ọ na-eche. Ịgbagolu na o nwelu ka ndị mmadụ si afụta ihe na si ihe na ya n'isi iwu nọ maka na ọ bụrụ ụmụ ya na ọ bụrụ ụmụ ya. O nweghịzi ike ịnọla na chee echiche fụ this girl bụ nwaanyị na o kwesịrị ịlalụ na pap na enwere ike ịghọta. Ọ ka mma ka nwa ya nwaanyị jee na dining jee lalụba ka ụmụ nwoke na-atọ na-alalụ na room. Ka ọ ka mma ka ụmụ nwoke na-atọ jee na dining jee lalụba ka nwa ya nwaanyị jee lalụba na room maka na ọnya bụ sofu nwaanyị anya mụtara. Maka na ihe a ji ekwe ihe a kịta bụ na ọzọ kịta ọfịọ na ya bịa obodo oyibo chụpụ dị n'ụlọ. Maka na ya wee iwe kịta akpọ eke bata na a ga-achụpụ ụmụ nwoke na-atọ ọnụnwa n'ụlọ maka na ha akaligo 18 years. Akwa ịghọtago na ya jọsọ ka na-ama na-eje ha na-akọmodeti ha mana di ya chọrọ ịghọta. Maka na mgbe ọbụla esela okwu n'obodo oyibo na aghasị n'ọnwaanyị n'ọnya ka a ji wee chọ ka amala ife ndị mmadụ lụ. Nwanne m, kedu ife ilo? Kedu ihe ọ dogo ka this woman mee na? Ọnya mee insist na ụmụ nwoke ga-apụ n'ụlọ. Ka onye kwelu ka adị ya nwaanyị je na-alalụ na palọ ka ụmụ nwoke na-alalụ na room. Ka onye kpọlụ dị eke bịa ka ọ chụsịsịa ụmụ nwoke na-atọ ọnụnwa ka nwa ya nwaanyị nwee ike nwee ebe ọ ga na-alalụ. Akwa ifugo. Achọrọ m ikwu okwu maka achọrọ m ka ndị mmadụ were ihe nkwu wee jọjịa. Akwa ịghọtago. Gwa anyị ihe ilo na comment section maka na ọ ga-enyelu nwaanyị a aka iji ma ife ọ ga-eme. Ma nyekwazalụ m aka tụsa ozi a ka olu ndị ọzọ ntị. Ndị be anyị, daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ.